Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mmụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ọkpakụ Erieri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Akụbụzọ gwara Okwunna na ọ pụtaghị na ya na-atụ ya ụjọ ma ọ bụ na ọ gaghị esite ihe ga-adị ya mma, kama ọ na-adị mma onye tie iwu ka o debe ya na-eleghị mmadụ anya n'ihu. Ihe ọzọkwa m ga-agwa gị bụ na erimeri m nwere ụzọ dị iche iche esi ya dịka ahụ m chọrọ. Ọ baghị uru na mụ nara gị ihe a i butere hapụ iri ya, n'ihi na nke a ga-abụrụ m ihe ọjọọ. N'ikpeazụ, ọnọdụ m dịka hedmasta gbochiri mụ bụ nkịta ịta ọkpụkpụ agbawara m n'olu. Ya mere, buru ihe ndị a i butere laa. Mụ na onye nkụzi ọbụla maara ọrụ ya na-arụ ya nke ọma bụ ahụghị ebiri ma si eli na dike. Okwunna ahụghị ụkwụ o ji ala n'ije ihere ahụ o jere n'ụlọ Akụbụzọ. Akụbụzọ anaghị achọ ịhụ onye ọbụla n'ụlọ ya. Ọ naghị agabe mmadụ, naanị n'ihu ọrụ ka ya na ndị nkụzi ya na-ahụrịta ihu na ihu. Nke a apụtaghị na ọ kpọrọ mmadụ dum asị, kama ọ na-eze oke ndụ n'ihi na ọ na-eche na ndị iro ya dị ọtụtụ. Dịka ọ kọrọ nna Chinedu otu ụbọchị, n'ime ụmụ 7 nne mụrụ ha, naanị otu nwụfọrọ. Ezinụlọ ha buru oke ibu, nwekwa agba n'obodo ha bụ Alaji. Ndị mmadụ na-atajiri ha anya, na-agba ha mgba okpuru n'ihi na onye nwe akụ onwe iro. Ndị iro ejirila nsi gbuo ụmụnne ya 4 ndị bụrụ sigoro ọgaranya. Nna ha akakwara nka, na-arịakwa oke nrịanrịa. Akụ ha dum agwụla n'ịzọ nna ha n'ụlọ ọgwụ na nke ndị dibịa dị iche iche, ma ahụghị isi ya. Ọ dịghị onye maara aha ọrịa ahụ ọ na-arịa. Gbanịa na-esonyere m n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Ọkpakụ Erieri. Aka m bụkwa nwanne ụlọ nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ a bụ Mụta Asụsụ Igbo. Ndewo, ka o mesịa.